Gọọmenti Anambra State ga-eguzobe ọzụzụ akpọrọ Coding Skill Training bụ nke akpọrọ Coach Anambra Program n'ime izu ụka abụọ na-abịa abịa. Aka na-achị Anambra State bụ Ọkammụta Soludo mere ka amata nke a n'oge ọ na-ekwu okwu na mmalite ịnabata agba nke C nke 2023 Batch C Stream Orientation Course maka ndị ga-eji otu afọ wejere ala nna ha ozi bụ ndị ezitere na Anambra State bụ nke a chịkọbara n'ogige NYSC Permanent Orientation Camp dị n'ụmụ awụlụ mba ukwu kpọkụrụ ndị a ga-eji otu afọ wee fe ala nna ha bụ ndị anaghị emebe ọfụma na coding nakwa ICT skill ka ha were ohere ọma wee bara onwe ha uru. Onye nta akụkọ anyị bụ Njideka Okoye kọrọ akụkọ a ka o si wee gaa. Govano Soludo nke onye Chief of Staff ya Maazị Ernest Ezeaji nọchitere anya ya gwara ndị a ga-eji otu afọ fee ala nna ha ka ha gbara ịṅụ ọgwụ ike aghara ọsọ ịtọrị mmadụ na otu nzuzo ya nakwa ihe ọjọọ ndị ọzọ yiri ndị a ọsọ bụ nke ọ kọwara na ọ naghị akwalite mmadụ n'obodo kama na ọ na-eweta ihe ọjọọ dị iche iche nye ndị ahụ na-aṅụ ya. Gọvanọ Soludo kpọrọ ndị ọrụ nchekwa dị iche iche, ndị eze ọdịnala, ndị nchekwa, ndị isi ụka nakwa ndị nchekwa obodo ka ha jikọọ aka ọnụ ma tinye aka n'agha a na-ebuso mpụ a dị iche iche n'ịkọwapụta mkpa NYSC dị na mmepe obodo karịsịa n'ebe o metụtara agụmakwụkwọ, ahụike, ọrụ ugbo nakwa mmepe ndị ọzọ. Ka Gọvanọ Soludo kwupụtara njikere ọ dị n'ịga n'ihu ịkwado ije ozi ndị a mgbe ọ na-anabata ndị a ga-eji otu afọ fee ala nna ha ka onye isi oche NYSC Governing Board nke Anambra State ma bụrụkwa kọmishọna ndị ntorobịa Honorable Patrick Aghamba mere ka ndị a mata ihe dị iche iche eji mara Anambra State nakwa ihe Anambra State na-emepụtakarị ma dụọ ha ọdụ ka ha rube isi nye iwu dị iche iche na ya bụ kamp nakwa ige ntị nye nkụzi dị iche iche a ga-enye ha. Na mbụ, onye steeti coordinator nke NYSC Oriakụ Blessing Iruma kwupụtara ọnụọgụgụ ndị debara aha maka iji otu afọ fee ala nna ha bụ nke ọ kọwara na ha esonyegori n'ihe niile a na-eme na ya bụ kamp. Oriakụ Iruma toro gọọmenti steeti a nakwa ndị obodo nabatara ha mba ukwu nakwa ụmụ awụlụ ma kọwaa na NYSC gbadoziri ụkwụ na inye ọzụzụ nakwa nkụzi n'aka ọrụ dị iche iche iji wee benata nchere ndị a na-echere ọlụ oyibo. Ndị a ga-eji otu afọ fee ala nna ha bụ ndị eduru n'iyi ọlụ site n'aka onye Chief Judge nke steeti a Justice Ọnọchie Anya Achebelu. Ndị ọzọ bịara na ya bụ mmemme gụnyere onye isi Asatu ngalaba ndị ntorobịa Comrade Ken Okoli nakwa ọtụtụ ndị ọzọ eji okwu ha agba izu site na mba ukwu ụmụ awụlụ. Njideka Okoye maka akụkọ ụwa AB.